Ee, ada, ịjụwa m am ngwa gị na ihe ka bụ ihe ka Ideke Arụmọna, ihe karịrị ife na-afụ bụ ancient kingdom. Ihe ka ndị sụara ihe karịrị Igbo Nsụka erugo 4. Igbo Nsụka niile. Igbo Nsụka niile after Ọchịma Uhu na Owere Obimo nọgaba ihe ka anyị bụ gịnị? Ancient community. Hi, it's you again, Dimash. I'm crowned the Queen of African Culture. Guys, today I am live in Iheaka, the ancient kingdom. Yes. You know, when you talk of Iheaka, there's this unique thing about them. So I'm here to find out that thing that makes them very unique, that makes them to stand out, that they are known with. We Africans, we are blessed. You know, when you come to Iheaka, there's a particular thing they are known with. I've heard a lot about them coming to talk of this particular thing. You know, white people, when they want to make rain, they will go to the cloud, to the sky, go to their gather cloud, insert a substance into it, and they will form rain. But Africa, we are naturally blessed and will make rain in a natural way, which God bless them. And this particular place that I am today sitting, yes, there are no other than the ancient kingdom that will know that God bless in a unique way. So we will be hearing from them, their history, their rich culture, how they migrated, how they have link with other communities. You know, this platform, I told you guys that is a platform whereby we allow the people to tell their history by themselves, how they migrated, how unique their culture is, and those things that make them unique. Unlike the other time that we allow the white people to tell our stories by themselves, which make people to distort our history and say it the way that suits them, which is not our originality. So guys, I am live here and I'll be allowing them to tell us how they migrated and the rich thing that makes them their culture very unique. So guys, let's go there. So I will allow them to introduce themselves, then move on what we have today. So guys, Igwe, anyị sụgburu na olu bekee supere supere anyị kpọrete na nke ji mara anyị. Ịdagan. Nnọọ. Ala. Anọ m bunu nta na ihe ka abịa n'ihe ka na nwere o nwere mba ya sị na amaghị ihe ka ma anaghị anụ maka ihe ka ma m nọ ya bụ ihe ka nta. Ihe m ji anọ n'bu nta bụ mma gị ihe ka jigiko anyị adaghị n'elu n'ala nwe mba anyị si ma abịa n'ihe ka na nwere eji mara ihe ka a ga-eji gị ata anyị na-agbụrụ n'efu. Ọ bụ nwa ihe ka sị gị na-abụ onye ihe ka ị mara na yes, na-abụ onye ihe ka na m ji nọrọ bụ unu nta. Ihe akọwa na anyị ihe eji mara gị. Ihe ka ihe ka ala na ndị bịara be anyị ala nọ. Ee, unu nọ n'ihe ka nta ihe ka Ideke Arụmọna. Eha m bụ His Royal Highness Igwe Gilbert Okeke Nnadi, Eze Ideke 3 of Ideke Iheka Ancient Kingdom. Alan. Alan. Ịkọwa na ihe eji mara gị. Thank you, Alan. Mụ onwe m bụ Chief Remigius Ede now Ikabi Uku nke atọ n'Iheka, Eko Iheka. Nna m, ịkọwa na ihe eji mara gị. Dejen. Ee, m na onwe m bụ Chief Christian Ugwuanyi Mkpozi Ugo n'Iheka. Ọnụ ekwuru the second. Ọnụ na-ekwuru ọra. The second. Nna m, kebe eji mara gị. Ee, ndewonu. Ọmụ were Remigius Ozioko, eze chichiri mmadụ one of Iheka. Ọ dịghị Ebonyi ala Iheka. So ekele m nnukwu m sitere na be anyị ya bụ ihe echichi nke m ede echichi. Nna m, gụbe ji mara gị. Ee, alanụ eji mara m n'ihe ka amụ onye isi ekụtara bụrụkwa oriu ekụtara eji n'ọhụzụ alanụ. Yeah. Gụbe ji mara gị. Okay. Abụ m Kenneth by name. Ichie Kenneth. Bụrụ Ede one of Iheka. Bụkọ mara eze kwuru n'eziokwu one of Ideke Iheka. Eze kwuru n'eziokwu one. Of Ideke Iheka. Nna m, gụbe ji mara gị. Ha bụ Chief Patrick Ugwoke, Abanigbo one of Iheka, Alan. Nna m, gụbe ji mara gị. Aha m Ozioko Titus. Aha m bụ Ozioko Titus. Abụ m onye kụtara Iheka. So, aha m akụ m gbara ụgbọ. Akụ m gbara Akụ m gbara. Akụ ụgbọ, yes. Of Iheka. Nna m, gụbe ji mara gị. Elena. Ee, m bụ Augustine Eze. Oridoko one of Iheka, Ugo Iheka. Maka na abịa na Iheka na anyị nwere mkpe nọ. Na ihe Iheka anyị bụ Ugo. Ama na m ji bụ Ugo bụ. Mana ọ bụ Iheka anyị. Nna m, ịdaga. Adịkwa ya. Gụbe ji mara gị. Abụ m Chifu Emeka Ugwoke, ịza akamha nke mbụ n'Iheka na ịza akamha n'Igbo nke mbụ na Ideke Iheka. Mụ bụ the Secretary General to Ideke Iheka Royal Council. Daalụ. Nna, ndị akọwa na ihe eji mara gị. Well, ihe eji mara m bụ Ichie Okwulọlụ n'Igwe Palace, Ezideke. By position, I'm in charge of culture and tradition. Charge of culture and tradition. Yes. Ya bụ ihe eji mara m. And by profession, I'm a herbalist by profession. That study virtue and power of natural things with pure angels that governs them. I told you that I'm sitting in the midst of my fathers them. When you talk of ancient kingdom. Yes. Nna, kọọ na ihe eji mara gị. Ihe eji mara m bụ Mkpozi Like Like ka ma aha m na m Pius Ukwueze. So abụ m atamama naanị m edochi onwe m edochi na ọ bụ mma ndị tarịgba m gọrọ ma mgbe ọ chọrọ nchọ mba tamagara gị na-anọ m n'onye hudo m obere ọdụm ọchọ dịkwuru n'ọka. So ya nleme na-akwadoro m abịa ka ji ebidote ọ dịghị m nọrọ n'oche nke na. Alanụ, alanụ. Gịbe eji mara gị, biko. Ee, ihe eji wee mara m bụ Ichie Ọdịnanwa na palace a nke Igwe Ezideke nke atọ n'Iheka. So, ma ihe ọzọ m na-eme na abụ m onye, I'm a rental business m na-eme. So, thank you. Daalụ. Iheka, Iheka, ka omenala si ya dị bụ na kedu ede ameghị na mkpụrụ ede bịa. Igwe. Bụrụ ọjị ma chee na ndị bịara be anyị n'ihe ka sị ha enweta ọjị, igwe na ihe ka sị ha enweta ọjị, na ndị cabinet na ndị ama sị ha enweta ọjị. Ndị bịara be anyị, alanụ, alanụ. To na ọ bụ ọjị igwe na ndị ihe ka ile soro na elekere n'ike na ha enwetagodo ọjị. Ọ bụ ọjị anyị jiri n'ụgwọ. Okay. Daalụ. Daalụ. Ya na mmanya alụma. Daalụ. Kansas. Yeah. Okay. Onye Ogbebu. Oko. Mkpoji. Ede. Igwe. Oko. Ndị ichie, ekele m unu o. Ịdọkọ. Ekele m unu ndị ama niile. Ọ mara ka ekweru. Onye isi. Unu ga-anọbụ igwe o. Igwe anarụghị ọdọ ma agụọ m ọhụ. Ee. N'afana. Eze Chukwu ka abịa ma. Ezigbo Chukwu dị ndụ. Ala ihe ka. Ala ekọ ihe ka. Ala ugwu ihe ka. Alụ ekụtara ihe ka. Ekụtara ego na ekụtara ụlọ. Ọ bụ Nsụka culture dị ịma culture bịara ihe ka bịa bụ ezi Ideke Ideke Arụmọna nke atọ ka ha mara ka anyị bụ ihe ka omenala anyị omenala anaghị ekpo ekpo. Anyị ga na-arịọ ndị na-afụ anyị ma anyị afụghị ha. Nta bụ nkwọ nkwọ ja kwetara anyị ihe ọma, nkwọ ja kweta ndị bịara anyị ihe ọma. Nganarị ala ihe ka gọziri ụmụ ihe ka niile mgbe ha nọle, ndị n'obodo oyibo, ndị nọ Afrịka, mba Afrịka niile, ndị nọ Naijiria niile, nwoke na nwaanyị, wetere na ihe ọma ahụ. Eze Chukwuoke gọzie ihe ka bọchị Eke, gọzie ihe ka bọchị Orie, gọzie ihe ka bọchị Nkwọ, gọzie ihe ka bọchị ahụ oge asụ na ọbịa nwere n'ala Igbo. O nwere nke ji agba anyị aka ụna afụma na oyibo abịa, oyibo ọmụ bịara na ọ ga-erute ihe ka ma o rute m already. Ihe anyị zụ anyị ga na-arịọ m n'onwe ihe ka ji abụ na anyị president of Nigeria o nwe ihe ka ji abụ na anyị governor of Enugu steeti anyị nọ na ọkwa niile dị na Naijiria na ụmụ ihe ka ji ejezu ya. Ndị na-afụ anyị ma ya afụghị ya azụ ka ezideke na-emepe ọnụ bụ ọ ga na-emezu ọnwụ ike ama abịa n'ala ihe ka isi nke abụọ anyị na-arịọ ka igwe na-arịọ ihe mmenta em na-arịọ mụ na-emezu n'aha Chukwu Okike abịa ma o. Ala ihe ka ṅụrụ mmanya o, ala Igbo South ṅụrụ mmanya, ala Enugu steeti ṅụrụ mmanya. Alano. Igwe. Ada. Bịa m siri akọwa gị na asị m nne saa nna m o mụ na ndị mụrụ m ga-anọ. Ala. Daarụ m. Asọ bụ ịnọkwure ndị ọgara esi mara n'ime rite mgbe agha mụla gị ga na ikewere agara asị gị gị jiri amụnye na mama nọ bụ ndị ọgara. Ada. Ada Nsụka bụ. Daarụ m. Ga m si jee kwu na mgbe na-asị m nne ihe m ji n'ọnụ bụ unu nta bụ ihe gbasara ihe ka na m anụrụ di maka abụ ihe ka anụ ya anụchi ike mgbe asị m enwuteleke n'ime anya nchefe na anya nka m ma ọbụla akaire m meze ma meze n'ụmụazị anụma n'ọnụ ndị mụrụ m bụ ndị ihe ka enwere m nọ mbe nta igwe. Na ọ bụ nkọ ma nkọ mụrụ nkwụkwọ meja na ma gbe nwa m ọnụ mụnye n'ọnụ na okwu igwe ya na-anaghị ekwukpo oge okwu ekwukpo na adị m agba oko ọnụ mụnye n'ọnụ beta ma kọwa bọta gị ya. Ka m chi ja afịa na-akọwa nwa m ihe ka bụ ihe ka Ideke gịnị arụmọna ihe ka mụtara ụmụ enọ ma enọ a bụ gịnị ekoi ohu ebo bụ ugo ohu etọ bụ ekụtara ego ekụtara ụlọ n'ime ekụtara ego ya na ka ekụtara ego bụ like ma ekụtara ụlọ ga nọ n'ụlọ ya bụ ụmụ enọ ana m ekelesi ike ma mgbe nwa m ọnụ m n'ọnụ ya bụ ko ihe ka ilu ko ekoi ka ọzọ ka ọma ka ihe ka chiri ebido alan ada. Ada, welcome. Thank you, sir. Ndewo. Daga. Adụma. Ihe ka ihe ka darụ igwe ọma nke ekwuru na anyị na-egbughị oge dịka ya igwe chiri brief weme ihe ka sitere ịda maka esitere ịda ya na-asị n'ihe ya ihe ka ideka arụmụna bụ na ihe na Nsụka na arụmụna ya arụmụna sitere ịda na ihe bụ nwanne ntị maka na ịbịa na na-asị anyị ihe ya bụ ijiji anwụta na ya na-asị ideke arụmụna. These three men sitere ịda ma onye sitere mụbatara ihe ka sitere ịda ya bịa ihe ka nke bụ ọshamoke gbalanda na-ekọwa wee mụta ụmụ n'ọnụ n'ọnụ wee mụtagburu nwa na ọ dị ede ugwu ọtọba ofu na ugo enweta ekụtara nweta ekụtara ụlọ nweta ekụtara ego ya bụ these four quarters mekiri ihe ka from ancient days. Okay, before ndị ọcha ọcha abịa bụ colonize anyị na anyị nwegburu echichi echichi izizi ọ bụ onye bụ ezi da na-abịa echi a na-eje ọ na-abịa echi bụ oko omemuji ọ bụ m bụ onye mbụ nke mbụ eto na but no mechiri the protocol got too much agbasa onye isi onye abụla oche ka o chie chide ikabi ya bụ echichi bụ ikabi ma ya na-ekele ebe oko then ịbịa na na-ekoi na ya bụ ọcha nwoke mụtara ụmụ ise enwere ụmụlọgị enwere ebe gị enwere ụmụ okome enwere ụmụ ezumete enwere ụmụ okome ụmụ amụzi ụmụ agboshido ndị anyị na-enwegburu onyeisi ma ị bịa na ekọrọ m azụ ndị mbụ na ịbịa na ekọrọ na onye abụla esila ebe gị ma ọ bụ ụmụlọ gị bịa bụ onyeisi ekọrọ adịghị abụ onyeisi ihe ka ile maka na mgbe mbụ ihe ka ile na-eje izu gbasara ihe ka ile ugo nwere onyeisi ekụtara nwere onyeisi ekụtara ụlọ nwere onyeisi ma ekụtara nwere onyeisi but na abịa na general assembly ihe gbasara ihe ka ile na ọ na-ebe onyeisi ekọ ebe a na-eje then ịbịa na ugo na o jere mụta onye nọ na amerọ mkpụrụ mkpụrụ matama ameghuwele ameghuwala ụmụ ole jee na-ekụtara ụlọ nwee mụta ikolo ụwala ikolo mkpụrụ eze mkpụrụ ude amaohe isi elu ụmụ ezọnụ jee na-ekụtara ego ya mgbe a na-akpọ like ya na-ekene ha like bụ na ọ bụ lata mgbe idiri ike lata mgbe dị mgbe mbụrụ na-eche ego boundary anyị na ndị udelu ndị udelu ga-achụghị anyị ji agbadata idiri ike gị lata. But in some ways na onwere ndị gbatara ọsọ enyemaka ya sitere n'ike Enugu ya abata like but na anyị ha ga-ama na anyị ga eme ka ihe ile ihe ka anyị na-ele ee siri n'ike ya lata mbọ m ya wee ya ya jipụrụ n'ike ịbịa na ele ike ọmụ na enwere ekpere mere enwere ufu ezike enwere abụla egwu Enwere ụmụ ọgba ọ bụ ya. Ehe. Ya bụ ihe mekiri ihe ka. So apart from that, na-abịa na ihe ọzọ ihe ka ji jikọta ọnụ ma ọ bụ emume dị n'ihe ka na anyị nwere emume omenala a na-eji ụka enwe freedom of worship. Ndị ụka nọ, the Catholic, the Anglican, the ndị akịrịka, the Pentecostal. Onye nwe ga-adịghị na ihe ka n'ọbụla ndị melitere onye na-anya anabata ha ma ihe ka mara anabata ndị ọbịa. We are very very good in hospitality, ịnabata ndị ọbịa. Abịa na omenala na ndị be anyị na-eme omenala, enwe ndị na-aga ọma. Ịbịa na ebe anyị na a na-eme emume, anyị nwere na-eme emume ọnwa asaa. Anyị na-eme emume uke, ya bụ iji ịwa ji festival. Akatakpa na-agba na mgbọm sọsọ ndị ekoi ebe ọ bụ ebe isi bụ akatakpa ha anaghị agba n'oge nke uke ihe ka general na nke ekoi bụ n'oge Disemba, ya nwa na-akpọ ọkata akatakpọ ọchamoke iji gosi na ha bụ nna. Na Disemba ba nke ha na-agba. Ee, na Disemba ba nke ha na-agba, ya bụ ya na-eme ịwa ji nke ha azụ na ha bụ n'ọbụ ụmụ ha emekpu bụ ha na-eme nke ha. Ụmụ ha emekpu bụ ha na-eme azụ nna. Azụ nna. O nwere ihe ọzọ ị na-ajụ ka m tọrọpụgodo like this? Ee, ada ịjụwa ma m gwa gị na ihe ka bụ ihe ka ideke arụmọna ihe karịrị ife na-afụ bụ ancient kingdom. Ihe ka ndị sụara ihe karịrị Igbo Nsụka erugo enọ. Igbo Nsụka niile. Igbo Nsụka niile after Ọchịma ugwu na Owerri Obimo nọgara ihe ka anyị bụ gịnị ancient community ma ha bụ ihe ka mụtara ụmụ enọ bilite na ekoi mụta Oshiamoke Oshiamoke mụtara ụmụ gịnị ise ụmụ okome ụmụ ezumete ebeg ụmụ amuze na ụmụlọg. O nwere ọzọ họrọ ugo mụrụ ha bụ ugo mụtara ole mụta mụta ole bụ mbụ ọ mụrụ mụta gịnị eze mkpa n'ime ole na eze mkpa ebido mbatara mụta merụ mụta ya bụ gịnị ume ole mụta meguwele mụta amegụwal mụta mkpọrọ oge atọ mụrụ bụ ekụtara gị n'ụlọ ya wee kụtara ụlọ n'ọbụ ikolo na gịnị ọgbagị ha ebido mụbata mụta ụwala mụta mkpụrụ eze mụta ụmụezọnụ mụta isi elu mụta mkpụrụ ụde mụta gịnị amaohe ekụtara ego m mgbe ha bụrụ n'ihe ka dịrị ha bụrụ na ekụtara ụlọ ha bụrụ na ya na mgbe ha bụrụ mbụ bụ na ụwa alikolo before ha ala like ndị lara mbụ ụmụadagba before ndị eshiri like Ya alakwute ha bụ ụmụnne nche anyị bụ ụmụ gịnị, ụmụ kedu abụgabụle ekpere mere ha bụ like ọmụ na-amụtara gịnị ụmụ enọ ndị bụ isi bụ ọmụ bụ gịnị ekpere mere abụla egwu ụmụ ọgba na ufezike na-enwe abụ ihe ka bilitere from ancient over 500 gịnị years. Ha bụ maghị ihe nta ndị sụara ya na Igbo Nsụka ile bụ gịnị village enọ and masunu nọn lan. Ndị sụara ihe ka bụ village enọ n'Igbo Nsụka ile ka m shiri agụgụ manụ gị alan. Onye enye ọ lụrụ bụ onye nwe mbọlụ. Ha shiri ịda ya lata ha ekiri na ya ha mama n'ihe anyị mara bụ ihe ka ideka arụmọna ka anyị shiri akọwa na he na ihe arụmọna shi he na-asa adịshi ya bụ anyị na-aza na ideka ideka ihe ka na anụ nso ka asad ihe arụmọna asad ihe ka bụ ihe ka asad. Nna m gụba m si ma m jụma na mgbe na-akọ onwe gị n'isi bụ atama gịnị nwere ya akọwa na anyị gbasara ihe omenala gị si ya bụrụ atama na ịnọchi n'ihe ka anyị eze anyị ka m si ya bụrụ atama bụ omenala emeko ya bụ mma echichi mma na echi na ndị ichi ụmụ gị mkpọ ga-ada ka ọ dịghị nwere nke onye bụ nke abụla egwu ha abagara gị ji ọ bụ mgbe atama ahụ shọn magnir ka anyị na-agụ a bụ mmemme a na-eme n'afa ọnwa asaa ọnwa iri tuke anyị na-emechi esoghị anyị ji ga-emegbu onye ma a bịa ndị nna anyị wetara na egbo ma ọ ba na anyị n'ihe so achụkwala anyị na ebefe anyị buchiri na ịka gbo te ihe na-ada na anyị na-ege mọchi ụka da anyị na-eji agọ ọ bụrụ anyị ya ma ma avụ na ọgbaghara anyị vụ ta anyị na nwa abịa lụrụ ọgara mana anyị anyị na nwaanyị na-atọ nwọchụ n'ọbọ daa ma ọ dara nwa isi nwọchụ ma ị ga-eme gara bịa so anyị kwara bọmba to bọmba ma emedo m ihe nfọ kara na obodo ga anọ ji nwa ya nwedịrị ike iwe ma bụ ma nna nna ha gụkọ mgbọ gbam ha bagara gị evu nte ọgọ m ma bụ igwe nwụchọ igwe ezideketara ya amahụ maka na ọ lara nwa be anyị na ọ bụghị m nwee na ọ bụ nna anyị ndị nna anyị nwee abụla egwugwu nye ọgọdọ enwe gịnị ga-abụ gịbụ aha ma nna nna unu ihe ka gụkọ mgbe ya latara mbe ihe ka abịa n'Igbo Nsụka ihe ka so na ndị na-emechi omenala ike ha nwere mma o nweghị mkpa ihe ka a ga-enwe gị nnukwu mma n'ihe ka ịbịa na ịkọ na-enwere mma na ike ọkpụ ụzọ ọ bụ nnukwu mma ndị ekọị na-agụ agọchike ịbịa n'ugo na-enwere nnukwu mma a na-eke lọlụ uhere ugo ụmụ onye Igbo Nsụka gara gara ha ịbịa na ekụtara na-enwere nnukwu mma ebo enwere gịnị ezenokpo osimiri nwee akpali ịbịa na elike enwere ụgwọ agụla ike nwee onume nna anyị na-ekwu ọgadagidi so n'ihe ka nwere nnukwu mma ha eme na-eme omenala ma ha na-emesi ike ha nwere ma ma m gụchara ọ gwụla ego bet ma ngụbete dị like this na nke mụrụ te nna m dee na onye nwa alọsọkwa gbago edebegoro like this. Ihe ọzọ m si ma m jụma bụ nne iwe abịa n'ihe ka na-eme ane ha na anyị tụkwa na ọdịga anyị nọdụrụ mịa ya nọdụ n'ọbụ ne anyị na-asịla gị gbaa asị gbaa na emunyi n'ezu maọbụ enyi Ma bụ ya bụ eji mara Iheaka. Gịnị nwere ya akọwa m gbasara? Ihe m ga-akọwa bụ maka munyi. Igbe na abụ asị na na-eme ihe, asị gị chọrọ onye opi, asị gị ị na-eji opi ma ijele gị Iheaka, gị jere Iheaka na gị kuma onye Iheaka na mara mkpa gị ga-adị isi. Thank you very much. Ijudogo anyị m ekwu ka mmadụ ebere na ọ bụ ka mmadụ ebere ma na-akọrọ ebe akụkọ nne na m akọrọ m maka ezinụlọ osimiri. Ya bụ mma bụ nnukwu mma. Ya bụ mma dị n'Ekụtara, ma mgbe ọ dị n'Ekụtara bụ n'isi elu, ma ya bụ isi elu ọmụ na village nwe bụ ụmụ igwe. Ha bụ ụmụ igwe ahụ dị n'isi elu ọgba ga-ata ha so na ụmụ ọgba gị mụrụ n'Ekụtara. Ya bụ nwunye ọmụ a na-ekwu maka ya bụ ezinụlọ, ọ na-anụnụ ha bụ ihe ka anyị leleta ihe mgbe ha bụ ndị fa nwe nọ na-anụ ihe te nwatakịrị kere ha na-ese mụnye mgbam. Nwatakịrị ekele hụ. Nwatakịrị kene hụ, ọ bụrụ mgbe gboo evu na ịhụ na ọ bụ ọ bụrụ mgbe gboo bụ onye na-eme mkpa na ọdịdị asị onye bụ onye mfeji ehidi na-emu o nwere ike abịa ekpe agbara ha akpa akpọ ha asị jere ebe Okeke na o nwekwere nwa nwunye dị mere nwa afa ovu na ọkwa abụ eji ehe nwunye fa bọchọ mgbe nwunye anaghị ada na tepe. Na onwe bụ na ihe ọ bụ eji ehe nwunye. Mgbe nwunye abịakọ gị te nwụcha anyị nọ nwụcha na ha egbu niile mgbe ha anọle mgbe efe anọla na-eme mkpa ịkpasu iwe na nwunye abịa ihe ka ọ bụ kwasị. Ịkpasu iwe na nwunye. Ịkpasu iwe na nwunye abịa n'orufe anyị nwee anyị na ebe anaghị azụ azụ ebe ọ dụbụ n'isi elu o nwere ụmụnna ọ bụ general anaghị agwọ aka ọgwụ ma anaghị ada na ada ị na-eji ụka o ị na-agụ ma o ama uteme gị na ọ bụ ruo emu too fada echiri fada mgbe ọmụ ma ruo mgbe a na-eme ihe ma kpasi iwe na nwunye abịara ihe ọ bụ heritage bụ ọ bụ Onye ga-akpa fara ma kpasu iwe na nwunye abịa. Ee, ọ bụ ya bụ omenala oriri. Ya bụ ndị na-eme ihe na-ejere ihe ka onye si mgbọ mi para apara. Onye ọ bụrụ temi na-eme ihe na ma ịwa nri ọ ga-alara ụmụnye bịara ma ihe ka ọ bụkwa asị. Alalụ. Na ọ dịghị masị gị na ihe na onye ọzọ gị chọrọ onye na ma alarụ m adịghị na ma alarụ m adịghị na Ọ bụ ọ bụ Chukwu mere anaghị agwọta anụ. Agwọta gị anụ ọgwụ. Ha enweghị ọnụ ma beghị mba. Ma ọ bụ na o nwere ọnụ mana ọ bụ ihe ọnụ ụwa general bena nwa alụrụ gị nwa ọ bụrụ na ị bụ onye village fa from example na alụrụ gị tene ben n'oso gị lakọnụ mbọm. N'usoro gị lakọnụ mbọ. N'oso gị lakọnụ mbọm because oh from child gịnị from womb ọ bụ ka nke munyi ya dị n'ebe anyị. Na ọ dịghị na a na-amụ ya amụ ma ọ bụ ma a naghị ama ya aka amụrụ. Anaghị agwọta anaghị agwọta agwọta anaghị eji agwọ agwọ. Alụrụ gị n'osoko gị. How? How? Anụ anụkwa na abụ mmiri bụ abụ ndị ha eka nwee mmadụ ndị ọcha bụ na ha jikọ eme nke ha ya ekpokọgo mere chemicals asị gị be m ihe ka ga-abụ na nke ha bụ ha bụ amụtara ha nke ha. Isielu o nwere ụmụ na-asị na abịa n'isielu ọ bụ ha ele na ọ bụ ụmụ igwe ebe a na-eke ebe ụmụ igwe ma ha dị n'isielu dị n'ime ide ihe ka dị n'ihe ka general. Gịnị bụ ihe ọzọ eji magburu ndị ihe ka? Okay. Anyị bụ ndị ọrụ ugbo no mata na anyị enwere oge ala na-ekwekwe ego na mmanya bete ka ala gwụrụ na ihe anyị maara bụ ashwa abịa na Igbo Nsụka na ashwa bụ ejiri ama ihe ka ihe ka anyị bụ ndị ashwa anyị kpọba na anyị na-erefu ya bụ mgbe real omenala anyị bụ ite nkwụ and ugbo. Gịnị bụ ihe egbe ọzọ unu na-emegbu apart from akatakpa ma ọ bụ na gịnị bụ ihe omenala ọzọ unu na-emegbu ihe? Ịma na-akọ ọma maka ọmabe kọọ ọma maka Uke a na-echi ọnwa asaa na ike enwe. Omenala ọzọ anyị na-eme na anyị na-eri ọnwa asaa. Ọnwa asaa bụrụ ote na mgbe ụmụ ihe ka anyị lele anọle te ndị obodo oyibo te mgbe anọle te mgbe na anyị na-erote gịnị nna ya anyị na-ekerote nọ mgbe gịnị ọnwa asaa ekwere anyị na-eke egbe eze ihe anyị na-eke iri ji ọfụ iri ji ọfụ anyị bụ keba na-eke ma nwere ihe ọzọ a na-ekwu mkpọtụ ig mkpọtụ ig ahụ bụ uke họrọ kechile na ụmụ nwaanyị vuturu ig taa na ha daghị ashọ njụ ome ewetaghị n'ụfọdụ na ọ ga-abụ njikọ ụmụla na egene ọba ji he ji evutere gịnị ji anyị soro tara ji ya bụ gịnị uke ya bụ ya bụ uke anyị. So anyị na-eri ji ọfụ ma nri ji ọfụ anyị bụ ihe anyị na-eke ebugo. Anyị nwere mmenu omenala but nke anyị ka na-emete anyị bụ ndị ọgbara ọfụ anyị na-emete n'ụcha bụ ọnwa asaa uke na ọmabe ya bụ nke anyị na-emete anyị ga anaghị akwụsị atụ n'uwe kpo. Abịa n'ihe ka na ndị na-egosita bụ nwe ndị ga a na-asị gị nne nwunye chụla ha na-abapụta asị gị na ị chọrọ ịlụ nwaanyị mgbe ndị a na-asị gị gaa lele na etosighị ịlụ mgbe ndị a ma nnukwu nna ha eshi ma ọ bụ ha. Anyị enweghị ihe ka abụọ bụ ịnụma anyị enwechulego osu o nwechulego ndị na-asị na ha bụ osu n'ihe ka n'ihe ka na ịnụ ka esi esi ka esi ya ọ dịghị amara ka ihe ka anyị siri ebido ma amaghị onye mụbatara anyị ihe ka bụ nna anyị na-alụ nwaanyị ọ dịghị m chọrọ ịlụ onye m ga-alụ ka ọ bụ onye m na-achị bụ omenala Igbo gịnị ka gburu apart from onye gị na-achị omenala Igbo ka gburu ka nwa mgbe mkpere na-alụkwa m onye na-efuchi mkpere dị na-ekwutara but apart from mkpere efu na m ga na-alụ onye na-efu ụmụ m ga na-alụ onye na-efu echili mkpe ya ka anyị ọ bụ ekoyo ọ bụ ugo ọ bụ like ọ bụ mbenu onwe onye ji eji ebe ọsọ gị gụfụ ọbụ na ndị ma bụ gị osu ọ dị n'be anyị. Ee, so anyị enweghị ndị a na-asọ asọ na anyị bụ gị one ihe ka bụ na